O nwere ihe nchọ ka nkọwarụ ndị mmadụ maka na nghọta dị n'iche n'iche. Onye akpatara o ji wee bụrụ na ofu klaasị ka ọtụtụ ụmụ akwụkwọ nọ, let's say 50 students. Onye nkụzi wee bata wee kụzicha alụfụ ife at once. Mmadụ 50 ahụ nọ na klaasị wee kụzi ife ekụziri, mana emechara wee dee exam. Out of mmadụ 50 ahụ, maybe mmadụ 20 pass ya, mmadụ 20 nọrọ, mmadụ 10 nọrọ average, mmadụ 20 daa. Their performances will differ. Why? Nghọta dị n'iche n'iche. Ịma ana m ada ekwu in my recent teachings, if I've not even, I've been saying it for years now. Ezinwa Anaedo na-ekwu ya sị na mmụọ ma ọ bụ ọgwụ anaghị enye ego. I say it with fact. Mana ọtụtụ ndị aghọtaghị. Ọtụtụ ndị nọ na akaụnta ife na-ekwu. Ụfọdụ ndị nọ na-anụ ọgụ na-enwere isi na-akọgasị ifefa na-akọ. Akajiọfọ onye si I should go and sit down na ọgwụ na-enye ego, na mmụọ na-enye ego. Nsi ya how? Ya gwagodo m ka mmalụ. Do you know what it means that na ife na-enye ego? Ya na ọgwụ na-enye ego ma na mmụọ na-enye ego. Listen ka nkọwalụ gị. Money is the product of human being. Money is not the product of mmụọ. Listen. Ọwụ mmadụ print the ego. Ife a kpọrọ currency, money. Ọwụ mmadụ print ya. Machine nke eji wee print ya. Ị na-aghọta ihe m na-ekwu? And no ego mmadụ chọrọ n'ụwa, ego nọ in constant motion, in constant movement, in constant circulation in the economy. Ọ bụ site n'aka mmadụ ka mmadụ si enweta ego. Ego na-esi n'aka na-efere n'aka. Ịghọta ihe m na-ekwu? Na-egwọrọ ọgwụ ma ọ bụ na-echụrụ aja. Na mmụọ echunyere aja ama nye gị ego. Ọgwụ ịgwọrọ ama mbinye gị ego. Ọ site n'aka ndị mmadụ ka ihe esi wee nweta the money. Ihe na-eme na mmadụ anaghị enweta ego bụ blockages, which is akọwagoro m na ihe na-ebute those blockages, ụgwọ eji ma ọ bụ ụchụ agbara agba, ya ụchụ. Ịghọta ihe m na-ekwu? Go and listen to my previous teaching. Ị ga-aghọta ebe nkọwasịrị ihe bụ data ụchụ and ihe bụ data ụgwọ eji. Being that money is in constant motion and circulation in the economy, normally onye ọbụla ọ na-enye nọ kịta ego kwesịrị ịdị na-ehutere gị. Mana ihe na-block ya bụ blockages. Ihe mere na the money adabịa blockages on the part. All blockages anụ akọ ya bụ ịchụọrọ mmụọ aja ma ọ bụ na ịgwọrọ ọgwụ. Ife ọgwụ ahụ ga-eme ma ọ bụ aja ahụ ga-eme, mmụọ echere aja ga-eme bụ those blockages nọ on the part of ego ịbịalụ gị, they will remove them. Ego ewe nwe ike na-ehuteziri gị maka na ego na-ehu ehu. Do you understand what I'm saying? Mmụọ echunyere aja enye aka were move si those blockages. Ego ewe nwe ike na-abịalụ gị site n'aka ndị mmadụ. Ọnya bụ na ndị normally dịka nsi wee kwuo ego kwesịrị ịdị na-ehutere onye ọbụla. All 10 bi na-ekwu. Ọ bụ na those blockages adịrọ. Nwanne ọ bụ na enweghị blockage dị na ndụ gị nke site na ụgwọ iji ma ọ bụ ụchụ, negative energies that you accumulate. O kwesịrị ka ego na-abịalụ gị irrespective of what you are doing, irrespective of where you are. Do you understand? Ọ bụ na ewepụ blockages dị na ndụ gị, ịnọrọgodu n'ime ana na-eme business, people ga-achọrọ gị na-arịkpute n'ime ana ahụ. Bịa na-ego na-agoro gị afịa na-akwụ ụgwọ. Ewepụ blockages on your part. Also, onye awọ nọ nsị ka ị na-ekechi na nylon na-ele. People will be rushing it.
na-akwụ gị ụgwọ, and they will not mind ego na ị na-ele. Just ego na 50,000, onye agụọ 50,000 nye gị, inye nke ọ nadị ya. Ihe ọbụla ị na-ele, ihe ị na-eme will be selling fast. Ị na-render services to people, even if your services are poor or they are not that good, people will still like you and be hiring you and be paying you. Ọnya ihe a ka ọgwụ na-eme. Ihe anụ anwe ihe ị nwere ike ịchụ aja mmụọ emeelụ gị, because mmụọ will remove those blockages on your part. Ihe ọbụla ego a na-achọrọzi gị na-abịa. But as for na mmụọ na-enye ego, nke ahụ ka Ezinwa ekwete ha. Enwe ihe ọ na mmụọ na-enye ego, that is, ịchọ ịgba nkịta na mmụọ na-enye ego ka mkpete. What it means bụ ịgba nkịta na mmụọ na-enye ego. What it means bụ, for example, na mmadụ nwere ike ije na mmiri, maybe ọ na River Niger, ije na River Niger, ibulu aja, itinye aja na mmiri, then magically ego eserugo enu n'elu mmiri, asọ ngwa gị ikpokọrọ ya. Ọ bụrụ na ife anụ mgbara gị kịta na ọ dị possible ya itinyere aja na mmiri, magically from nowhere ego wee si n'ime mmiri wee serugo enu, asị gị ngwa gị kpokọrọ na ego site na aja ahụ chọrọ mmụọ nyere gị, asị ngwa iwe kpokọrọ the money. Ọ bụrụ na nke a mee, iwe na-agba m na mmụọ na-enye ego, asị gị yes, na mmụọ na-enye ego. Ma ọ bụ na ijelu kịta na obi ndị ichie ebe nna gị, ije chụnyelu fa aja, chụnyecha anyawa aja ahụ, miracle or not even miracle, magically na obi ndị ichie dị ya, ego wee ma apịa pion, ego ju everywhere, asị ngwa gị bukọrọ iwe. Ọ bụrụ na nke anụ a mee, ị na-asị Ezinwa na mmụọ na-enye ego, asị gị yes, etido ngo ọfọ, asị gị yes, na ihe ị na-ekwu na eziokwu na mmụọ na-enye ego. Ma ọ bụ na inyechalụ chi gị nri, for example, iwe na-abụọla teta n'ụtụtụ, mepee wardrobe gị, ị na-etinye akpa, wee na akpa anọziri ya, na ego juru na the whole wardrobe, iwe kpokọrọ ego, asị gị na chi gị nyere nri, nyere gị ego. Ọ dụpọ na ife anụ a mee, asị gị yes, na mmụọ na-enye ego. Mana Spanish chere mmụọ aja, mmụọ wee site n'aka mmadụ ibe gị wee weta gị that money. Ọ bụla mmụọ nyere gị that money, kama na ihe mmụọ mere gị bụ na o nyere gị aka wee sụ ụzọ gị. So for those of you that still believe na mmụọ na-enye ego, na ma ọ bụ na ọgwụ agwara agwa na-enye ego, teta n'ụla, you are dreaming. You are dreaming. The only thing is that dịka m si ekwu, na ọ bụrụ na fedeka mmebi na ịgwara agwele, ma ọ bụ na ịchụrụ aja, o nwere ike ihe mmụọ ga-eme, ma mmụọ ịchụrụ aja ya eme, ma ọ bụ ọgwụ ahụ ịgwọrọ ya eme, i boost your source of income, your source of wealth, or boost olu gị ya, ọ kpalitelu gị ya, o mee gị dị likeable, ịbụla attraction. O nwere ihe na mmadụ bụ attraction, otu anụ a magnet si attract iron, ịbụla attraction nyere ego fụgo ọsọ, ọgbara ọsọ na-abịakwute gị. Ịfụ mmadụ kene mmadụ otu anụ, onye amanya ka na-akpadachi agha ego. Yes, ọ dị possible. Ịchụ aja nwere ike imere ha, ọ dị possible. Ịgwọ ọgwụ nwere ike ime, ọ dị possible. Money will be flowing to you, but that does not mean ịchọ igba Ezinwa na mmụọ na-enye ego. Ezinwa ekpete, kpọrọ m bịa na be m, kpọrọ m, buru m na moto jee gosi m ebe mmadụ chụrụ aja na mmiri, for example, wee donye aja na mmiri, ego wee si n'ime mmiri wee see enu, si onye a mgbanya kpokọrọ. Ma ọ bụ gwa m ebe mmadụ gwọrọ ọgwụ, oke ịgwọrọ anọrụ gị ite agwele, iwe jegolo ebunu wee gbuo ya bụ ite ahụ, igbucha ya ozugbo, magically the whole surrounding ebe ite ahụ dị jupụta na ego, asị ngwa gị kpokọrọ na ọgwụ a nyere gị the money. Bịa kpọrọ m na be m jee gosi m ebe such thing na-eme exist, mma like iji anya m wee fụ, ka m wee kpete n'ezie na mmụọ na-enye ego, ma ọ bụ na ọgwụ ahụ na-enye ego.
bịa gbara m ji egosi m ka m fụ. Asịrị ọkwa gị na mmụọ enweghị contribution to ego na-abịanụ mmadụ, ma ọ na ọgwụ enweghị contribution to ego na-abịanụ mmadụ. Fa nwere ike inwe site n'iwepụsị blockages on the part of flow. Dịka m gwara gị na ego nọ in constant circulation. Ego nọ ọdụ ka ikuku. Ebe ị nọ kịta anụwa, ikuku ọ naghị eku ebe ị nọ. Ị naghị eku ume. Normally all thing being na-ekwu, o kwesịrị ebe ọbụla ị nọ na o kwesịrị ka ego na-ekwutere gị otu ikuku si ekwutere gị ebe ị nọ. Ekwesịrị ka ego na-abịara gị site n'aka ndị mmadụ. Ego ị chọrọ ụdị ndị mmadụ n'aka. Ego ndị mmadụ chọkwazịrị dị gị nwa n'aka. Mana ihe mere na that money ada abịara gị o blockages. Blockages. So ị nwere ike ịgwọ ọgwụ ma ọ bụ chụọ aja, mmụọ ma ọ bụ ọgwụ ịgwọrụ ewepụsịara gị those blockages. Mana agwakwara gị chetakwa na Ezinwa agbara gị. The pattern ọgwụ ji alụ abụrụkwa pattern mmụọ ji alụ. Ị ghọtara ihe m na-agba gị? Na ịchụnyere mmụọ aja bụ investment, mana ịchụnyere ọgwụ aja nya igburu ọgwụ a na ịgwọ ọgwụ bụ gịnị? Liability. Akụ dị na chi oke na-atakasị. Ị ghọta ihe m na-agba gị? Akụ dị na chi oke na-atakasị by way of ọgwụ, but by way of aja ị na-abanyere chi gị aja n'ukwu to be more productive. Ekenekwe nga have to say this maka afọ m ndị bịa nne m bọs na-akọgasị si m Ezinwa ị na-ekwu na mmụọ adị enye ego nke nwa ibe nwa. I have to clear it ka ọ ghọta. Mana ị ka believe na mmụọ na-enye ego, just ife ị ga-emere mmụọ bụ bịa kpọrọ m eje wele anya m na-abụ fụ asọ ngụ sie na kamera send alụ m eje wele anya m fọrọ just gwa m ọ bụ nọ nke nọ mmiri nọ by way of ọrụ mmiri, gwa m mmiri ahụ ọ bụ ibulu aja je doi ego esi n'ime mmiri na-abụrụ na onwere somebody nọ n'ime ana mmiri ahụ na-ewelite the money no na mmiri na ego ahụ si direct from aka ndị otu mmiri ma ọ bụ mmụọ nọ na mmiri wee bụrụ na ịdọrị fa aja fa wee mee ego si n'ime mmiri wee sieru gị enu wee sị gị mgba gị gbokọrọ. Agwara gị no, this is the only thing that can happen and Ezinwa will believe na mmụọ na-enye ego truly. Ịghọta ihe na-ekwu? Bịa kpọrọ m ji egosi m ka m fụ n'anya m na-abụ. Ekenekwe ngọ.